atọ wee si otu a gọzie ili ndị niile kwere na gị. Ya mere ndị ahụ ha dị n'ime ili iwe nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Ignatius nwee ike ịnọ n'ili nke a ruo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekiri ya nye ya ihe. Gị onwe gị ozugbo mbido n'ọnwụ na ndụ mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị eji n'eluigwe, ihe dị ndụ na-achị ebe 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 ebe. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọ nwanne anyị na nwa odibo gị bụ Ignatius, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ekele Maria. Ekele Maria. Ekele Maria. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Di nwanne Jesu onye obi ebere. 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 Di nwanne Jesu onye obi ebere.
Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Onye obi ebere. Diwanụ Jesu onye obi ebere. Ka mkpebi Ignatius na mkpebi niile gwara gara aga. Ya ezumike bịa onye nwe anyị. Na mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ọnụ dị nwe na Jesu Kristi onye nkwusi. Mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwekwa na m, agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Diwanụ ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus, kasie anyị obi ma hichaa anyị anya mmiri, anyị arịọ gị Kristi. Ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị Ignatius ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. Ikwere onye ori nke chegharị ịnụ nkwa ihu na Paradaịs, nabata nwanne anyị Ignatius na aṅụrị nke eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị Ignatius, werekwa ihe bụ uche gị. Ekwekwana ka ọ daba n'ahụ dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a si na Kristi dị nwe n'anyị. Ihe ezumike bịa onye nwe anyị. Na mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Kpere maka ndị na-eru uju. Biko Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị bụ Ignatius, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịa onye nso. Biko nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ma dịkwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, ka anyị nwee ike isobanye aṅụrị ebe si na Kristi onye nwe anyị. Maka onye nwe anyị na Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi dị na-eru uju, banye n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya bụ Ignatius, onye nke hapụrụ ụwa nke a. Ka o si na ekpere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atọ ya n'eluigwe, biri na ya ebe. Ka mkpụrụ obi Ignatius na mkpụrụ obi niile kwere gara aga. Ihe ezumike bịa onye nwe anyị. Na mkpụrụ obi ya zuru ike na ndokwa.
Stainless, seed of people. I'm broken in a grain. Yes, you get it before you want. I'm broken as we can. Children, I'm not about to tell you that. Amen. Thank you. Amen. Thank you, Lord. Thank you. Thank you. Thank you. So, you Lagos, are you ready? Thank you. Thank you, Lord. So I think in Nigeria, if I was dying with it, I think I have to open up. If you go see that I've been very good because I know about now only sort of the gospel branch I know represent. The guys here, I need on a habit because of also that. Come on, I want to talk. I'll come on the Whenever I need an hour, I call you to Lagos. Do not come or start for Lagos. Somebody knows you there. So that I had I back here, let's see one night open up. So, Oh, you buy the good. Ndị 100% anyị na-ekene ndewo nụ ebuchie anyị na-ekene ezigbo mmadụ anyị na-awụnyere gị ọnọdụ ana m abịa ka anyị nọ n'ofu darụ nri nne ndewo
Biko eji m afa ụmụ Ignatius Francis Osere wee na-asị unu nnọọ. Anyị kenele unu, kene Chineke mee ka unu bute ebe a n'udo n'ọnwụ. Na-ayakwa ofu Chineke ahụ mgbe unu ga-enwe ihe ndabide a ka ọ ga-abịarịrị ka akwụkwọ ndị ya akasi unu obi. Na-ayakwa ofu Chineke ahụ o mere ka unu bịara unu udo anyị na-ayakwa mgbe unu ga-ana-achị unu ana-achịkwa kwudokwa ezinụlọ n'ọyọ na-enweghị ihe onye a chọrọ achọ site na Kraịst onye nwe anyị. Ndewo. Nwanne mmadụ ana m ekene gị ọ dị ma biko ka mụta gị n'aha gị. Ezindụ Azụbụike Ọchịna nwa Enugu Mọnyị ya nke be anyị ebe a. Ewo nọrị nne o biko nke bụ eziokwu na ihe mwute bụ ihe butere anyị ebe a n'ụbọchị nke taa. Tupu ihe ọbụla ana m asịgodo unu kasie n'obi anyị ebe akwa mana anyị ebe ka ndị nwere olileanya nke ihe mere eme maka na anyị nwere olileanya na ebe nwanne anyị nwoke na ebe ọyị anyị nwoke na ebe patina anyị onye anyị na ya na-azụka afịa nọ n'ugbu a na ọ kakwana mma n'agbanyeghị na ọ pụọ na n'ụwa nke a na-afụ anya ọ nọzi n'ụwa nke anyị ka ga-ejekwute ya echi niile ya anyị na-asị ka Chineke nara mkpụrụ obi ya ndokwa n'aha Kraịst bụ onye nwe anyị. Biko dịka ụmụ ya na ezinụlọ ya si wee nọdụ na nwunye ya si wee nọdụ n'ụbọchị nke taa dịka onye isi spare parts a nke o so na ya kedu okwu one na one na-atọpụga nụrụ nwunye ya nakwazi ụmụ ya? And the family is very close to me. He's like a brother to me. Okay. All my friends, all my colleagues, all my opposite door neighbors. I kind of forever. Yes. And I did Barambon when he was alive. Yes. They are challenge and the heritage. So if the family have one to uphold the legacy of that good heritage. The man, yes. I'm one age and the house. I won't have any blemish to plot it out. And I'm sure he did. I'm in a paradise. So family and age. I want to hand it to Ghana, higher for no one and no primary school. Hakama. Ndo tu ai. I know whether the children are not going to maturity. Yes. We should more like people who have no faith. Everything important about Timothy. I hope. What are we need? Yes. I'll leave a meet you and work along. I don't know why. All joy and sorrow. All joy. On That is one mother. Better than any stone of now. Gijaga Garono. Uno Biara is off Yanko, Nudo, Bunugana, Nudo, then what else about now? Christ when you want Daron is one mother. Thank you so much. I can go. Daron.